Igbo be anyị ekene m unu, asị gị ndeewo gị onye ọma na-esonye anyị na Maazị Chinwata wee na-ekwu na-asị na tata ga-amara gị mma ma kpọrọ ezinụlọ gị na mma. Dịka anyị na-aga n'ihu na nkụzi ọdịnala, ihe anyị ji bịa na agba nke tata bụ ilu Igbo. Ilu anyị wetara unu na nke tata wee bụrụ nke a: ogoli nwaanyị tụfuo ezigbo agwa ya, ọ sị na ịlụ di adịghị n'akara aka ya. Ogoli nwaanyị tụfuo ezigbo agwa ya, ọ sị na ịlụ di adịghị n'akara aka ya. Dịka anyị si eme ya, ije n'ebe mkparịta ụka ịgwa anyị ihe ị ghọtara n'ilu nke anyị wetara unu tata. Ogoli nwaanyị tụfuo ezigbo agwa ya, ọ sị na ịlụ di adịghị n'akara aka ya. Dịka anyị na-aga n'ihu, cheta na anọnyere anyị na YouTube nakwa Facebook, Maazị Chinwata. Izu ọhụrụ a ga-amara anyị maka tata bụ ahịa nkwọ, kpọtara anyị ezigbo ihe kwụgbuo amoosu aja. Daalụ na ụmụnne.